Isekpu ala gbanye nwaanyị ọla n'aka abụghị omenala ndị Igbo. Ihe izizi nwoke chọrọ ịnụ nwaanyị kwesịrị ime bụ na ọ ga-eburu mmanya, gote ọjị, kpọrọkwa ndị okenye mgbe ọ hụrụ nwaanyị ọ chọrọ ịlụ, wee gaba be nwaanyị ọ chọrọ ịlụ, nke ndị bekee na-akpọ introduction, ndị Igbo na-akpọkwa ya ịkụ aka n'ụzọ. Nyanwa bụ ihe izizi nwoke chọrọ ịnụ nwaanyị n'ala Igbo kwesịrị ka o mee. Ọ bụghị isekpu ana wee gbanye nwaanyị ọla n'aka. Nke a abụghị omenala Igbo. Omenala Igbo bụ na ọ ga-eme ihe ndị a m gwara gị.